ndị ọma udo dịkwara ọnụ maka na a na-ekwu okwu udo a udo dị mkpa n'ime ezinụlọ ọbụla ihe anyị na-ekwukwa n'okwu ọ gịnị ka a hapụ ịdị na-enwe nsogbu n'ezinụlọ ọ bụ oke na ọrụ nne na nna o ịhụ na emenyere nwa ogwugwu emenyere nwa nọsi ike ka ọ hapụ ịwụ ịpụọ gị ịzụta ihe ị na-azụtara ofu onye hapụ ndị ọzọ ya mere achọ ịzụ ihe maazị amamihe ọ na-emebe gị ọ bụ ihe ị ga-achọ ịzụ ine n'anya dịka iko eji aṅụ mmiri ine n'anya ịchọ ịzụ ya ọ bụrụ ofu kọlọ ka o nwesị mba ịchọ ya ka ịtụkee ya ka onye ọbụla nweta ka o nwee ike izuni ka e kwuru hapụ ịdị nke ahụ bụ kpọmkwem ịkụrụ ya ntụ n'isi n'ihi na o so na ihe na-ebute ekworo na esemokwu na ịtaji anya n'ime ụmụnne naanị ịmakwa nwa m na ihe gbasara ihe dịka egbe na-amasịrị ya do na mụ na nne ya ekpebiela ya agakwa azụta egbe ọzọ mana ihe dịka egbe nke obere nke ọzọ ihe na nke na-amasị ya bụ ihe ọbụla na-agba agba ihe ọbụla nwere taya na-agba agba dịka moto nke bụ na nzụtara nwa m egbe ọ ga-abụkwa ihe dịka ụbọchị ncheta ọmụmụ ya ọwụghị ncheta ọmụmụ nke obere mana ị ga-azụtakwara ya ihe ụgbọala na-aga maka ihe ọma azụtara onye nke azụ kedu nke ịzụtakwara ya ọ dị mkpa a na-ekwukwa n'oge mmemme ka isi kwadokwa ha nke ọ ga-onye onye nke a chi ime ncheta ọmụmụ ya ma onye nke a chi ime ihe n'ụlọ akwụkwọ mgbe ahụ tupu ụlọ akwụkwọ emechie ma ọ na-akwado ibido akwụkwọ ihe niile na-azụta ịzụtara onye nke a ịzụtara onye nke a onye nke ahụ ga na-ewe iwe mana ọ dị mkpa ịkọwara onye asị hapụ nke onye a ka m fụ n'ụbọchị taa ego ahụ ka m ji mbọsị ọzọ m masịtara gị ka nwanne gị dịkwa n'ọcha nwanne gị dị mma ha na-asị ee nwanne onye a na-amụkwara mma obi ụtọ mee nwatakịrị na-akụti obi mana ị ga-agbakwa mbọ mezuo ya mbọsị nke ya n'ihi na imezughị ụmụaka ugbu ịmara na ịdala iwu ọ ga-edeti edetubiri ya n'isi ya ma ga-echetere gị na nne m isikwa ụbọchị a na ị ga-eme nke a ọ dị egwu ọzọ dị ka ibie bụ na ọtụtụ ndị nne na nna amaghị m ma bekee na-akpọ ya notis ele nke ụfọdụ ndị nne na nna ga-abịa otu nwa ha maọbụ abụọ ha kpọ ya asị ahụla m ebe nna kpọrọ otu nwa ya asị ihe nke a ọwụwa m akpata oyi mana o nwere ọtụtụ ihe dị iche iche ịjụọ ya ọgwa gị ihe kpatara nsị ya nweghị ihe kpatara ị ga-eji akpọ nwa ahụ asị ọ jọgburu onwe ya ahụgo mere ezinụlọ ihe ahụ na-eme kama ime ọ bụrụ na nke nwaanyị mebi ma nwatakịrị onwe ihe omume ọ na-eme na-anaghị amasịcha nna ahụ ị ga-anị ya mana nwoke n'ọrụ gị ịfụ na ịtara ọfụma iji ụgwọ ọzụzụ ị ga-eji ịhụnanya so ya ijikwa ya ụgwọ ị ga-azụ ịzụpụta maka ọ kpọpụtara chukwu nna tupu chukwu na-ewere tinye n'ezinụlọ ọ ma na ị ga-azụtanwu nwa ahụ o were nye gị sosi ga na-asị chukwu na ọ gịnwa nyere m nwa a gịnwa ga-enyekwara maka mgbazie ya olu ka o nwee ike dị mma karịa ịkpọ ya asị na-asị kpọzie onye nke si na enwere ike ịkpọkwa nwa ahụ kọsụọ ya kpọọ ya ịgọrọ nwa gị ọfọ onye nne na-ekwu ya ịsụọ nwa gị ọfọ na-asị ya ịsụọ ya ọfọ ọ nọrọzi ebe ahụ ka ihe ga-anọ na-eme mgbe ndị ọzọ ga-apụcha bụ uru ọ nọ ebe ahụ rụzie nsogbu na-enye gị ndị nkọzọ akpata ego si gị were dozie ahụ gị ọ na-anapụ gị ya ị na-eje ya na-eme ozugbo yes maka ihe mkpụrụ onye kụrụ ka ị ga-aghọrọ biko ọ dị ezigbote mkpa na nne na nna ga-akwụsị na-asụ nwa ha ọfọ ọchọka ihe ọ sọrọ nwa ahụ mee maka na asị akụfecha gịnị akwa dara awọ ọtụtụ ihe ndị a bụ ihe anyị ga-ekwu mgbe anyị ga-ekwu gbasara ka esi agwọ ya solution mana ihe anyị ga-achọ dị ime ugbu a ụfọdụ ndị ga na-asị nwanne na nwanne na-ese okwu gịnịzi ihe o butere ọ na-ebute ọtụtụ ihe nne eziokwu ka ọ bụ asị ọ na-ebute ọtụtụ ihe ọ na-ebute so many things ọ na-edugharị ụmụaka ọ na-edugharịkwa ihe nne na nna mgbe onye ka ahụ onye nke na-agba agwara gị ihe ọla na-eme na ọ na-akọrọ gị nne na-agbata ị na-ege ichema ihe ọ niile na-ekwu eziokwu ịmana ụmụaka ugbu ka ha si eme onwe onye nke mara ọchị nata gị ihe n'aka ọ sị ka ma gwa nne m ka o nwee ike inye m ihe a ọ chọọ ihe ocheta ofe ihe tupu ị na-abata papa ọgwa gị ya ọ gwacha gị ọ dapụ gị nke ahụ na-aga gị tension and animosity in the home okpukpo bekee tension and animosity ịhụ ihe a na-akpọ tension ị mara na
enwere ike ịgba nkịtị mana ihe nọ n'elu nkịtị ahụ agbara abụghị ihe eji ọnụ akọ n'ihi na gịnị mere n'ihi na ụmụnne na nwanne na nwanne na-akwadozi igbu onwe ha ọ na-akụsa di na nwunye ọ na-ejide di na nwunye kụsa ha ọkachasị ọ bụrụ nwoke wu dimkpa na-ekwu dimkpa nwere ma ihe wu ihe dị mma ma ihe ọjọọ hụ ihe ọjọọ si na ihe ọjọọ adịrọ mma o wee lụta nwaanyị nwere ka ndị ya dị o wee mụtara ụmụaka agwa ọjọọ dị n'ime mgbe nwoke ahụ ga-ekwu nwaanyị sị gị na hapụ ọsọsọ nwa m na-eme ihe ndị ọgba ya na-eme nwoke kwugide na-asị na ya na-akwa agwa ya na-akwa agwa mgbe ihe a ga-apụtakwa ihe ọjọọ nwoke kwugide o mechite ọ na-egezi o mezie ọsọ onye na nne ya ma ọ na-adịkwa na ndị nna kwa ọrụ ọsọsọ ndị nne na-emekwa ọ kwụrụ nwoke na-ekwukwa agwa ọjọọ ọ gawa ị na-ekwu asị gị hapụ ihe agwa na onye ihe na-emekwa onye adịrọ ọkwa mma hapịa ka o siri bịa ego ozi hapịa ka o siri eme nke o jere ozi ahụ jeghị ozi ahụ onye nna ahụ werekwa ego nye nwa ahụ ya ga-azụrụ ihe ọ chọrọ ị na-enye ego ị na-enyefe ya ego karịa ego onye ga-ezuru nwatakịrị ị na-eme ka anya ya tiwa na ngwa mgbe nwaanyị ga-etigide ụra ma nwere ike ihe si ma na obodo dizi kịta nwezi ka ọ na-apụtazi ka o si apụta were na ka wụrụ mkpụrụ ịkụrụ ọ dị mma nna ahụkwaghị m n'anya nne ahụkwaghị m n'anya ụmụaka ụfọdụ bụ ndị nọ ugbu a na-ekwu ihe a m kwuru ugbu a nne m ahụkwaghị m n'anya nna m ahụkwaghị m n'anya ọ ga-eso ọ bụ na ọ gaghị eso na-ebutere ọ bụ ụfọdụ ihe ọ na-ebute n'ihi na ha na-eso ma nne na nna na-akpasa ha ọtụtụ ihe nne na nna ọ dị mkpa na nne na nna ga-ama ka esi eme gịnị ka esi ahazi ọ dị egwu nne ịhụlanụ na oyiele ka ọ bụ ebe a ka anyị ga-awụsa ọwa gbasara isiokwu a n'izuụka maka izuụka ọzọ anyị ga-eme gịnị anyị ga-ekwutọpụ ya anyị ga-ekwutọpụ ọtụtụ ihe ndị ọzọ ọ na-ebute ya bụ sibling rivalry ihe ọ na-ebute esemokwu ndọrọ ndọrọ na ịtaji anya n'etiti ụmụnne na nwanne na nwanne kụzie ka a ga-esi akwa ya bụ onye ukwu wara nke bụ solutions ka o were dị mma ngwa oru ole mgbe anyị ga-eme gịnị anyị ga-ajụ gị ajụjụ ọkwa ị na-ere ahịa ka ị bụ onye biznes onye nnọrọ onwe enwere ahịa ndị nọ n'elu shelf na-ekweghị orire lekwa ụdị ebe ị ga-eweta ka anyị mee gịnị ka anyị soro gị repụ ya n'isi ụtụtụ o nwere ọtụtụ ndị na-ele ihe mmemme a ugbu a ọ bụ etu a ka anyị ga-esi ahapụ ya unu leekwa anya unu ga-ahụ igwe nzirịta ozi anyị dị iche iche mụ onwe m bụ Chidiebere Ụgbọaja unu ga-eso m na nke ahụ a na-akpọ Instagram ọnụ Doris Ifeọma nne enwekwara igwe nzirịta ozi nke eji esu ya ịchọọkwa ka anyị na gị kwugharịa n'ụlọ ọrụ mgbasa ozi ya www.isimbido.tv nne enwere ihe ikpeazụ igwe ị nwere ịgwa tutu ruo mgbe anyị ga-abịachikwa ọzọ na izuụka na-abịa abịa sọsọ ihe mmasị ogene emenyere nwa ogwugwu emenyere nwa nọsi ike onye ọbụla ezuo ike ọ dị mma anyị na-ejibe inu were emechi nke a bụ nnọọ inu metụtara isiokwu anyị egbebere ugo bere nke si be ya ebele omegịnị ozi ebe ọ ga-ebe anyị na-asị ndụ mmiri ndụ azụ mmiri atala ma azụ anwụla nwanne bụ oke ihe Igbo si ọnụrụbe nwanne agbakwala ọsọ etumetu ọdịna ọ bụ nwanne gị ka ọ bụ anyị ga-ahapụ ya ebe a tutu ruo izuụka ọzọ aha m